why ana akpọ Maryam Justice biko egwenye ọzọ ịma na abịa bụ last time you ga ayọ nyọrọ gị. I'm repeating it today again. Biko ayogo gị mma ayọ gị hapụzi okwu gị n'oge echi a mana I can see na ọ bụrụzi ife anyị na-echebu ọ na-adịzi ka ọ bụrụ ihe anyị na-echebu ịbụ ka ịbụ because onye m na ya na-ekwu ọ sị na ịdị kam n'anya adịmụ I feel na ịdị kam n'anya but what I'm seeing is like you are na ọ bụrụ ife anyị na-echezi ịbụ ka ịbụ and ọ ga-abụ ife jọgburu onwe ịghọtago. Ana m afụgasị vidio ị na-epost ipost ebe a ipost ebe a ipost ebe a mọmi eziokwu na nnụ n'onye Hausa ka ị na-alụ mana ị ka nwanne anyị nwaanyị agwara m nọ from Imo steeti ka isi allow this case ka ọ nwụzie ifirikwe na ị chọrọ ịkpụpụ ego si court hapụzie na ụmụ ihe anyị na-epost nu time ruo ọsis ya egbe ya ijebe court gị na oge echi ijebe court ụmụ ihe anyị na-epost epost nke a post nke a kịta anụkwa afụkwa m nke ị na-eme giveaway eme ka ụmụ ihe nke gansisi nke nwa na-abata bụ life for once ị na-abịapụsị life tatazi oruo na giveaway. Mommy, I'm not here to argue with you or to insult you. Ihe nju ebe wat kịta na m nụrụ ife i kwuru na ụmụ onye amụma onye ụkọchukwu dị involve na ịfụrụ na ọ na-asọpọtụ Ogechi na ọnwụ na o wepụ aka n'aka Ogechi na ị ga-agba afa kpọrọ afa ya nụ ọ ikwu ka ụjọ tụrụ onye a nke ọ gịnị ị sị na ị ga-ewepụ gị na House of Assembly. Onye anyị na-asị na ị ga-akpa afa ewepụ ya na House of Assembly ichefuo na o kwere mmadụ na House of Assembly. Ata I'm aghọta ichere ọsọ nna gị nwere mmadụ na House of Assembly. The last time I check your profile, you are not God. I must tell you are not God. The last time I check your program, enwe onye wuchukwu n'ụwa anyị niile ga-anọkwa toboro ga-ahapụkwa ụwa bụ how many years like mmụọ nkịta ka m na-ebukọsị oboro ga-ahapụkwa m obodo a ụwa jewa ndị ọzọ nọ ndị amụrụ ọfụrụ bidokwe ka ekewu na mmadụ ama hapụ ihe okwu a na nwanne ya kwuru. Ogechi anyị ayọna gị na Ogechi mejọ ụwa niile all the bloggers na ayọ gị still you persist. Ị chọrọ isi Ogechi gwa anyị nye gị isi Ogechi isi Ogechi ka ị chọrọ. O nwe okwu ikwu kịta wute m ị na-asị na onwe pastọ na-abịa asọpọtụ Ogechi na ọnwụ na owepụ aka ị na-achọ ka ndị mmadụ hapụ igo ya ịsọpọtụ Ogechi ka Ogechi nwụọ na nga ife ị na-achọ ọgbere. It can never happen. Ogechi nwere friends ka ga support ya. Ihe na-eme mma mpata na page gị na-afụ ụmụnne anyị ụmụnne anyị ndị Igbo ka a na ụfọdụ na-ekwusi igbu Ogechi a nọrọ ebe a 30 years. Ihe na-eme gị ka o mere na ọ kpọrọ mmadụ iyi ma na o kwuru adịghị mma. Nna m sị na mmadụ adịghị egbu nne maka na ọnụ nne jọrọ njọ. Nke nwa na-asị igbu Ogechi wowei na ọ dị ọda ịgbago mmadụ iyi o ogo gị na-ekwukọtara okwu isi ya nkwụ ebe ahụ nke nwa nwaanyị gị na mmadụ ekwukọtara okwu isi ya nne gị nkwụ ebe ahụ ikwu ha na ịgbasị na ikwu abeghị ya egbuo na gị egbuo. Asị m na Ogechi na ọnụ ya dị mma ọnụ Ogechi adịrọ mma mana mmadụ a ga-egbuzi nne maka na ọnụ nne jọrọ njọ. Maryam Justice olukwa gị anya na nke ịkpọkwara Ogechi ka dịkwara vidio ma ọnụ ịkọrọ Ogechi atazi adị m aghọta ihe ka ndị mmadụ si aghọta ihe. Mmiri gị na-alụ ọgụ kịta ịta m arụ n'anya ma ọ taa m anya na ntị mụ achọ ịta gị arụ taa gị na amụ ha chọrọ ile wa ọgụ ịmasịzi na nke nta gị ka afọ gị ụfụfọ mana ọ gị bidoro ọgụ ahụ ngwa bụ ụzọ tam arụ. Ihe anyị na-ekwusi efe ọnwụ na mmụọ wụ ụkọchukwu I swear to God mma apụta sọpọtụ Ogechi onwe onye nke m jamụrụ mmadụ let me give you example ọ jamụrụ mmadụ nwụọ jamụọ mmadụ ohitie mmadụ mana ama m na accident ndị a na-achị ya ka ha kụgbue ọ gbọrọ ọsọ this boy wụ somebody mmụọ ọfụma ọ na-ahụ nnabata n'ọfịs m ya na nri tu ha n'otu ya na-abịa anara m akpa ga edebe onye ọnwụna nwe ka o si like mmadụ the boy every day ọfụma ọ na-etu m onye amịna ogo onye amịna oga atasi nri tuo na moto ya na-anara m akpa ebutere m n'ọfịs. Ị na-achọ ịgwa m na onwezi onye na-enye m ụdị respect onye mere ihe chi niile mapụta na-ekwukwanụ ka mmadụ ma ọ nwụrụ na ọnụ a da boy mechara onwe time o ruru ọkpọ m sị m na ọ na-anyazigwe moto Ọnịcha na ọ njetara ọ na-anyazi ọ na-anya ka ihe a na-akpọ shọtụrụ kapụtara ọfụrụ mgbe o ruru moto enwe accident ọ jamụọ mmadụ ha na-achị ya ka akụgbuo this boy gwọrọ ọsọ jee police station ka o ruru police station ebe a ka ọ nọkpọ m na fon sị na Ebuka na mbiko na mbịakwa na ọ nọ na trọbụl nsị eke ihe ọ sị na ọ nọ na police station na ọ jamụrụ mmadụ na ndị a na-achị ya ka akụgbuo wee pụta na police station fụ ndị mmadụ kwuru na line
anasị the boy onye ogburu onye nke anyị onye ogburu nke anyị ga-eme ya nke mee ya nke ọzọ a na-achụ the boy ka akụgbuo ọmụọ pụtara ebe a meet ndị polisi si ya biko na ihe mere na-eme na ka ife a ga-eme ife a ka ọ dị mma ọ sị na nche ka ndị nwe the person bịa nke mmụọ pụkwa na iro jụọ ndị mmadụ biko onye anwụrụ ka onye wụ family member ya one guy pụta mkpọ the guy si ya nwee nchọrọ ịjụ gị otu ọnụ si achụ this boy kịta akụgbuo this boy ọnwụọ kịta onye anwụrụ anwa ga-epulite olegide m anya mmiri na-agba ya ọ sị m mba nsị unu gbuo this boy ji amụrụ mmadụ kịta amụrụ na nwanne gị nwụrụ ọ na-enwedowe onye atọ ụtọ ka egbuo nwanne mana unu chụọ this boy kugbuo kịta ọnwụọ nwa nkịta nwụrụ anwụ ga-ebulite ọzọ asị mba na ọmezi nsị abịa ka anyị setụrụ nsị ka ihe anyị ga-eme ọsị m ka ihe nchọ ka eme nsị this boy nwa nwoke ọ na-erespekt m na ndị ojiri ego na moto asef ama mmụọ mmadụ biri ya ka o ji ego ya ego ka anyị setụrụ ihe a dịpọsị nke ga-esi chọọ ka anyị setụrụ ya ọ bụrụ ụzọ kpọọ ngwa na ka o jee mite ndị bịa emetiche ndị bịa the boy na ọgụ na polisi ọzọ si aka nọ n'ebe ahụ agaghị eme ndị polisi ga-buru dị moto paakị ya onye na-akpọ m ihe chere goro ndị polisi buru dị moto paakị ya onye ka emechara ikpeazụ dialog gwazie akpọ m mitin sị m na mbịa ebe ọ na nwa na-abịa for the boy anyị bịaruo na nke the boy asị m ka ihe nchọ ka eme nsị achọ m ka e setụrụ this case asị na mma akwụ 1 million naira nsị na mma akwụ 1 million ọsịsị ya 1 million ego gịnịzi asị na ọ ka e wee kwa the boy nsị ya na meji ụdị ego a na mma eweta 500,000 otu a ka ekwubezi ma ụmụnna the person na-ayọsi ndị famili ya na-asị ya biko ebe ọ bụla ihe eme na-eme na onye ahụ ego a ka e setụrụ this case ndị a mechara na 500,000 akwacha na osu kwacha osu amekwa the boy pụtakwa for station burukwa moto na-anya n'onwe ya anya ga-egbu mana Justice ịpụtara na-asị na o nwere pastọ amamesiri ọnwụ ụkọchukwu na-asọpọtụ oge ị na-atịkwa m na onwezi ha na oge dị mma bikos na ọnwụ ụkọchukwu ọgba sọpọtụzi oge ọnwụ na nwụ fana tata ma ọ bụrụ evangelist awụ sọpọtụ oge nwatafe ọnwụ na oge na mpụ oge na mmụọ nwanne oke nwezi emere oge nji makara gị na ya na-akọ ọnụ ma sọpọtụ ya kpọọ afọ ahụ ị chọrọ ịkpa ka ịnụ ya ịgbara afọ ahụ esiri ị ga-agba ọsọ ya wụ na Mbaka ọsọ ya wụ na Ebuka Obi ọsọ ya wụ na Joseliman kpọọ ya onwebeghị ihe anyị na-anụbe ote na anyị nụbara akụkọ anyị nụ nke ntị anyị ama echi ọbara ma agba anyị n'anya ka ihe anyị na-etisi ihe a na-amaja ndị mmadụ ọwụzie na ịchọ ka a tụgbuo Ogechi na nga mmadụ kpọpụta san ya ka ọ bịa kwuo Ogechi ọnụ ya onye ọjọọ na mmadụ kpọpụta san ka o kwuo Ogechi ọnụ ya ana m achụ gị onye ọjọọ na mmadụ kpọpụtara san ka o kwuo Ogechi ọnụ ya oke o ji ite maka na ọnwụ ụkọchukwu ma na ọnwụ evangelist ọma gbasara onye ofiri na ọ laikiri onwezi otu a nọ kịta na-achịkwa m na onwe onye nke m kịta mma na ọ na-erespekt m ọfụma everyday ọ nọ ebe ọ na mpụta ọ na-etu m afa na-ekwu okwu ọma n'isi m mgbe nchọ inye ndị nyere ogbe ụmụ ogbe ya aka ya na-abịa soro nna moto hepụ m wee na-ebigasị ndị mmadụ rice oke o ruzie onwezie problem ma na mmadụ lụ ọgụ kwụ onye ahụ onye ada mistekiri fentie ọkpọ m na mgbe apụta onye na-akọwa ma onwe ka ha na mmadụ si nwee polis kesi akpọchie na nga so the boy kpọọ m with respect ọ na-enye m ị na-atị ịgwa m na mma apụta onye kụrụ na-agwado ihe a ị na-asị ya lakpukwe kpọọ afọ ya nke anyị we want to hear the person ịnụ ihe na-ekwu we want to kịta imekwara giveaway ị na-adịghị eme before ka ihe jikọzi giveaway wute Ogechi iji na nga ka ejikọ ka mmadụ emekwara mmadụ ihe maka na ọ karịrị ya because power can change tomorrow ayogo gị apụtago m na Facebook ayọ gị allow Ogechi to go settle any dispute inwe with Ogechi na gị na nwaanyị onwe nwekoro si akọwanye unu ekwuru m ya blọga ka gwugwu na eziokwu jụọ na ezugo blọga nke m nwe ka si eme blọga nke m ọnwụ na m eme blọgị na mkpọchi onwe m na rum kịta na mma pụọ ya for complete 3 years agụrụ ama agụ m ụfọdụ echekwa na ọjọọ na blọga m blọga m pụtara ka m na-ekwu eziokwu ka ndị nọ n'ife dị mma bifo ga na mmadụ mena oge echekwube for one day mana I support nonsense that woman with somebody m fugoro ka o si ihe n'oge nke okwuru ọra that woman pụtara stand out okwuru ọra mana ụnụ ndị na-asịsị gbuo ụnụ afụkwa mgbe okwuru ọra nọ na problem ọrụba niile okwuru ọra na-arụ n'Igbo land sọọsọ Ogechi pụtasị okwuru ọra na aka okwuru ọra kwugide otu okwuru ọra nwere onwe ya mana ị ga-afụ some bloggers a na-asị okwuru ọra ga settle your case okwuru na-ele ha anya mmiri na-agba m ị chọrọ gị ka m ji bata n'ime Facebook a agbata Facebook a maka nwanne I swear to God ọnwụ na ịma m ọfụma jụ onye a na-akpọ ebido ịbatara Nnewi jụ onye bụ onye amị na ụga ọ ije mkpọ jụ onye bụ onye amị na ụga awụzi m tata afụgo m ihe n'ụwa that's why ụmụ okoke pụta ebe a sị gị you are looking for job anyị na-enye gị ọrụ mmemme nye gị agụrụ ama agụgụ n'ụwa again nke unu na-adị emedi ihe adị ka unu eche mpụta ma apụta ebe a bịa akụriri mana Justice please allow Ogechi to go setụrụ n'okwu unu nwere
mana nke anyị na-asị m na onwe onye pụtara afọ Ogechi na ị ga-akpa afọ ya ọ bụ na ọmụ akpọ ebudon na ọmụ na sọpọta mma sọpọta oji eke Ogechi till tomorrow. I will support that woman till tomorrow. Ekum na Ogechi nwere ọnụ ọjọọ, yes, but the woman with heart of gold. If I na-eme unu aga m na page this woman ma ndị na-aga ayi ego maka ọ sị send na account go tiru na ego if ụmụ nwoke efulefu ga na-send account number if na na-eme unu na yo nwaanyị ego unu ga na-send account number unu na yo nwaanyị ego kemgbe obido mere giveaway ọ na-eme giveaway as a blogger ka ọ na-eme giveaway as gịnị ọ na-achọ ịnọchi anya Ogechi akwụkwọ nya enweghị ị ga-eme ka ịnọchi anya Ogechi ekele ọrụ eke ayes imegide ihe Ogechi pụta echi page nobody will come there again because ihe ji nwatụ agwụ na agwụ adị agha enwe ihe dị iche na capital B na okwe fizo n'ala ejikọ m aka mpụta yogi madam please forgive Ogechi. I'm not here to insult you or to argue with you, but here na agwa forgive Ogechi, let bygone be bygone. I thank God beg you. Ihe niile no ewebe ihe na ayo beg Facebook ayo today send ụmụazị Ogechi na azụkwu ụmụazị Ogechi na azụkwu na free training ha na anọkwa na-ekpe ekpere na-asị biko hapụziere ha Ogechi ya because agụrụ na-egbuso ụmụazị ụgwọ ọ na-akwụgasịrị ọ na-akwụzi ya ewebido Ogechi mfụrụ ebe ọ na-ehepụkwu ụmụ ndị Hausa Ogechi na-ehepụ ma ndị Hausa na-enye give out na-enye free education. I don't know the woman but I'm speaking for her. Onye mbata na Facebook phobia anya onye mbata na Facebook phobia ịma Ogechi ka ọ chọgo ka ole si chọrọ ya since mbata na Facebook ọ na-afụ m ọkọghara m ọnụ because aka mmina ya ọkọ ya kịta for finish m ụlọbatara na-ekwuru maka Ogechi kịta o ruo echi niile nwa anwa gwa Ogechi okwu o finish m so mmadụ kịta chọwa trọbịa because ama m na ọnụ ya ka nke m agụgụ m ndị mmadụ ekere ọrụ eke si Ronaldo enwere gasị ndị na-agba bọọlụ mana ịkpọpụta si Ronaldo kpọpụta Messi o doghị anya na ha ka ndị ọzọ agba. There's not two ways about that. O nwere ndị na-eme ndị na-aga anatasịrị ndị mmadụ ego na-eme contribution na-ehepụ ndị ogbenye mana ịgụọ na instant zone anya ịgụ ya n'okwu na gụọ Zeus before ịgụwa ndị ọzọ because ọ ndị anyị na-afụ 24 hours n'iwe akwụkwọ anyị nọkọta otu anụ nọkịta mbulibe echi biko achọrọ m ime ka m nyere achọrọ biko kwere na onye akantị onye a biko onye ahụ adịghị ya kwere na ya na ụdị ka m mere ka Okwuluọra. I can never do like Okwuluọra. Ndị mmadụ ama emediri m nwere ike kwuo elu kwuo ala na-ele ha na-ele m nobody will pay money mana Okwuluọra kwuo ya ndị mmadụ kwuo ụgwọ ebe a ka ọ dị akara aka ịghọta akara aka Zeus kwuo ya ndị mmadụ kwuo ụgwọ akara aka otu anụ nọkịta nwere ihe m na-emekwu people listen to me akara aka mmụọ na nwụ sef ndị mmadụ na-asị how many gifts do you have because in everything I go it is a gift onye njibi ụwa na I can never boast for it even ihe a na-ekwu kịta nobody asked me to stock it. God knows mma support mmadụ maka nonsense madam allow Ogechi to go settle on okwu ihe anyị na-eme everyday pụta na Facebook na-asị wepụtara picture ego ebe ọ na-akọ ndị mmadụ ọnụ. We know all these things. anyị machara anja niile anyị nwekwuru ya mana vidio anyị nwere ya mana phone anyị but allow this to go ka ihe na-achọzi ịchọrọ ka ndị mmadụ sympathize with you ka ọ gịnị allow ọbụesi ijego court hapụrụzie court ka ha kpee ikpe ha. Ife na-achọ ịgwa gị bụ na ọnwụ na mmụọ ahụ onye ọsọ ya were ka ị na-erife achọghị m ime onye ị na-erife ị na-asị onye ụkọchukwu kpọọ ya afọ ịgbọ ya afọ ọ bụrụ arụ na mmadụ na-azụ nwanne ya ọ bụrụ arụ na mmadụ na-azụ onye ọ laikere a na-akọ ị na-eme ka onye ahụ tụọ ụjọ ma ọ ka ọ lakpuo ma ọ ka ọsịsa anụ na-abịa ekwutere Ogechi ọnụ ya ka onye ahụ lakpuzie ka Ogechi nwụọ n'ime nga ike never be possible. Onye ahụ apụtago na ọ pụtago ọsọ ya wụ na Ebuka Obi na-eme kịta I support Ebuka Obi with 100%. Ya ga-azụ Ogechi na nwanne ya nwaanyị Ebuka Obi na nwanne nwaanyị nwụọ na nga ma watụ nwanne nwaanyị mma apụtakwa ebe a gụọ Ebuka Obi na omete ya. Yes, Ebuka Obi hapụ nwanne ya nwaanyị wuo Ogechi Okeke Njaka nwụọ na nga ma watụkpo na nga mma apụtakwa ebe a si Ebuka Obi si ịnọ nwanne gị nwaanyị laa na nga. Yes, ọgwụgwọ na Ebuka Obi na-eme ya mere na anyị laikiri ya. Igbo niile gba nkịtị onye nwụ na gba nkịtị ka ị tụọ nwanne anyị nwaanyị nga ka ị tụọ ada anyị nwaanyị nga. Ebe ka a na-eme ụdị ahụ ebe ka a na-eme ụdị ahụ anyị agbara napụ nwanne anyị nwaanyị ka ọ nwụọ n'ime nga. Ihe dị na-eme ma anyị wetara m mwute na nga na Facebook gaa na peji gị na-afụ ihe ụmụ ndị mmadụ na-ekwu n'ọnụ nkụwa na-ekwu ihe asị tụọ Ogechi nga jụkwa onwe gị ajụ ma onwe ha na onye ịkpọrọ iyi nkụwa na-asịsị tụọ Ogechi nga jụkwa onwe gị ajụjụ ma onwe ọ na onwe bụ onye ịkpọrọ iyi for once isi nne ji mụ gị jụkwa onwe gị ajụ gị nwa nwoke
nwoke bụ amụ ka nzi buru amụ gaa na peji nwaanyị na-asị setụọ nwaanyị nga bikos na o kwuru okwu na mmadụ bụ ibe ya kọrọ ọnụ jụkwa nwoke ajụ ọ na onwebe mgbe ị kọrọ mmadụ ọnụ si ya nwụkwa ma ọ si atọ ndụ wuo ebe a ma ọ si ya Chineke kpọpụkwa ezinụlọ ya ma ọ si otu niile niile nwụkwa ọkwa na ikwe na bifo chigharịkwa na ihe anyị na-echere Ogechi ihe anyị na-ekwusi ma Ogechi nwekwere ike ibe famili Ogechi niile atọ nna Ogechi ụfọdụ nwere ike na-asị I'm saying this ka Ogechi nye m dịka Ogechi ga-enye m na ụlọ ama onye Ebudon. If you want to know who is Ebudon, ask Ezugo or ask Eju ụwa mmadụ sendịara m ego even achọrọ m iri ya ọsị na mmadụ ego na mmenye Iju ụwa and Ezugo na ha na-eme ọfụma n'ọha wụ somebody ọ na-awụ na-ege ntị ọnwa na ndị ọ na-ege ntị wụ ndị ma ya na-eme na ndị na-akwụrụ okwu aka jụọ Ezugo jụọ Iju ụwa nobody knows somebody from UK ka ifere abụrụ m mmadụ na-ezu nchọ m rie the money but I transferred them 20,000 mmadụ nyere m sinye ya ụlọ ọmụgwọ ewe Ebudon na-ekwu okwu ese m na na-ekwu ya ka Ogechi nye m ihe ka Ogechi ga-enye m nkịta ga-ezuru m ka ihe Ogechi ga-enye nkịta ga-ezuru m ka ihe ọ dị ka Ogechi a ga-enye nkịta ga-ezuru ihe mana ego ka ọ ga-enye m mma nnaba eri under 2 days enweghị ego Ogechi ga-enye m nkịta nchọ ịkwa dị under 2 days onweghị o ruru m skụrụ ghara ị na-akọzi I know why I entered this Facebook ka ụfọdụ ghara ịpụtasị na-akọ nonsense Maryam Justice allow Ogechi to go or you allow us to rest unu etinye na date a ga-ekpe ikpe Ogechi ka ị na-ezipụtasịrị anyị na Facebook ịkọ isi ebe a isi ebe a ịkọrọ nke asị ebe a ịkọrọ nke asị ebe a ọ ka anyị metabere gị ebere onye anyị na-emetere ebere nwanne anyị tụgburu ebe a ụmụ ya n'obodo oyibo di ya n'obodo oyibo ọrụ ọ na-arụ n'obodo oyibo so taa kwụrụ o nwere ike sef ọ bata na US achụọ ya ebe ọ nọ because automatically I know that o lose go job ya o the thing a na-emetụgị n'obi madam you are our sister Ogechi is our sister Ogechi mee gị ihe a kịta ị na-eme Ogechi mma apụtakwa gwa Ogechi na o mefere emefe ị na-emefezi emefe ịchọ ka gị nwa ebe a ịchọ ka onye Ogechi nwa n'ime nga onye elu ayọ na gị onye ala yọọ gị ị na-asị Igbo ka nsị asị Igbo ka ezi ihe na-eme akwa isi na ị na-agbasitere ụmụnne anyị ndị Igbo Ogechi ji kezi ije Ogechi nwa n'ime nke ebe a nke ọ ka mma iwe ọka iwerezi ọbara wee zọpụta ụmụnne anyị ọka ekwuchetara ọnụ ha blood is thicker than water madam the way I'm seeing you as a nice woman but this time I don't know what is happening I tell you ị na-agafezi okwu anyị nye anyị na-eme o suppose ga ekwusisi you are in a prologue here too much gaa wepụta okwu a ga gị na Ogechi dozie Ogechi kwuchọrọ gị vidio gị m fụrụ ise ndịrị Ogechi kwuru ihe na-adịghị m onye ọna ma nke ahụ na ndị ogwe nke gị m fụrụ ebe ị na-aka Ogechi ọnụ onye ọna ma nke ahụ emekọrọ gị mme ala a ga-asịkwa unu ga-esetụrụ n'onidi na ebe a na-ata nwa mmadụ afọ yes enwegoro onye na-akpọ gị ha na-akpọ gị na fon ama m ndị ga na-akpọ gị madama ekwekwana gụọ mee uche aka gị mara ihe Chukwu gwa gị ma eme ya don't listen to people ma ọkwa ma nke anyị na-asị onye gbapụtara san ya ya wutu san ahụ ga-ana ebe a na ọ ekwutere Ogechi ọnụ ya o ruola na omume ọgwụgo na-ebuka obi kpọpụtara san mma stand wute ebuka obi 100% kpọọ ya afa anyị nọ ya onwe onye ị ga-agba afa kịta ọ na-emebe bifo ịkọgọrị na onye nke atụrụ mmadụ ime ọ bụrụ ya wụ izi na-atụwa mmadụ ime onwe ihe ị ga-ekwu kịta na-emebe bifo ebe anyị zụtara ọkpa kịta enwego onye eliri ebe ahụ bifo mana ị marọ ọ bụrụ izi ebe anyị nọ kịta na-ekiri m ifiri nọ ebe ibi na duplex ndị nna nna anyị enwego ndị eliri ebe ahụ shọtụ na ala ili mmadụ ka ị zụtara ọba to show you na onwebe ihe na-eme kịta na-emebe bifo ịghọta so allow Ogechi to go gaa dozienu okwu esemokwu na kpọọ ya unu dozie Ogechi nwere heart of gold ịkpọọ ya unu mmakọ onwe na onye ọ na-echebere onwe ya ife chọrọ ịyọ gị tata ana m abịa ebe Chineke masị isi nje eme program agba m ya ịkparị mmadụ ole si m onye mfu na-eme na-apụzi apụ nye aka mee ọpụ agba ịghọta so allow Ogechi please gaa setụrụ ọnụ ihe a every day na-epost anyị ihe Ogechi kwuru ị na-epost kwe nke i kwuru post ọnụ nke i kwuru onye ọ na-ji pụ ịchọrọ ị na-eche ka time ruo onye ọ na-ji ihe i kwuru ọ wụgasịrị pichi imegasịrị ịkpọrọ Ogechi ihe ọ dị iji ne maka nke ahụ ebe ficha anya mmiri ịghọta ihe Ogechi gwa gị adị mma I'm not so in support of it Chineke mara mma support ya n'ụwa m adị m achọ nsogbu adị m support ihe ọjọọ because ikwu nke ọjọọ ọ bịara gị
ije ba na ekwu okwu ana efu ala na abụrụ ịma na ọ bụrụ onye anwe isi na onye anwe ka akwụkwọ gị echi niile a ga-anaghị ala nke gị matụ ọnwụ na ana gị mgbe ị ga-anwụ a ga-anakọcha ụmụaka gị ala ị nwere. That is spiritual for you. ije kwado onye aka ya dị ọcha isi gbuo ya onye ahụ nwụọ ma Chineke ọbara ya dị gị n'isi iwu na ọbara ahụ ga-abịakwa n'isi bụ unu. ana m ekwu ya nke ekwugwere ya Facebook mmadụ jere tụm na arụsị gị ka mbe na-abịa mbe ya chịrị akị ta ndị mmadụ gwa na ọmụchigara aka ahụ o je tụọ m na arụsị ụmụ sefu na ọ nwụrụ nwugide nwụfọ mmadụ na-abụ ekwugwenye na Facebook ebe a ọ nwụgide nwụfọ mmadụ na-abụ ọ bịa yọọ m biko sị m na lekwe ihe o mere mụ amụkarị ka a na-akụ si na mbiko na mgbaghara ya na ụmụ ya nwụ mgbọ na ndị o jere gbaa afa agwa ya na-atụ atụ small boy iji eto na arụsị onye ọrụ nwere ụdị uwe ọ bịara. ana m ayọ gị forgive Ogechi and forget biko ihe anyị na-abịa egosi anyị na Facebook ọ bara uru ị nwere ike na-eme ndị mmadụ na-ehe elu gị imere ọfụma imere Ogechi megide nwụọ n'ime nga ebe ahụ efukwa ndị a na-ekwu na-ehe elu gị atọrụkwa against you sịkwa na ị nwere obi ọjọọ akwacha ọsọrọ mmadụ ibe gị ka ọghọrọ ka iji kpọchie ọnwụọ na nga. biko allow Ogechi to go. anyị wụ ndị bloggers nọ na-ayọ gị allow Ogechi to settle on kesi a unu jere kọtụ Ogechi pụta kịta unu jere kọtụ ọ ga na-anaghị ma ọrụ ị na-arụ anụ m ka ikwu onye ga-aga ịkwado ụmụ akwụkwọ na vidio i mere ka emeela gbuo n'oge Ogechi gị na Ogechi nwee kesi na obi ama ezughị ike ị ga na-akwado ụmụaka akwụkwọ na-etikwe the case. So allow Ogechi to go please. I think God bury you. Settle on ihe anyị ga-esi na ndị efurefu ndị enwe uru ha bara ntị ndị na-amara ihe a na-akọ n'ụwa ndị na-amara na ya na ebe Ogechi nọ na ha nwere ike ịnọ ya echi. Onwe ndị nọ na-enwe aṅụrị ya esi ejide na Ogechi ichefuo na ị nwere ike ịnọkwa ebe ahụ echi ke ndị ga-abịakwuru gị ọnụ gị mgbe ọ ya ese eti ị na-eme vidio na-asị Ogechi nwụọ n'ime nga ichefuo na ị nwere ike ịnọkwa ebe ahụ echi ekwesịghị ka o si arapụta mmadụ arapụta gị echi niile aka na agbawa oge otu aka ọkwa mmadụ ga-ekwuru gị ọnụ gị. Nke nwa onye blọga na-anwe aṅụrị na Ogechi nọ na nga na-asị tụgbuo Ogechi ma akwa ama na ị nwere ike ị na ebe ahụ echi ọkwa furu ebe a na-ahụ ọkụkọ na-amụ amụ ya nwe ọkwa marakwa ama na o nwere ike nọ n'ọnọdụ ọkụ ahụ echi a ga-agakwa ka esi nwe ọkụ ka uche anyị dị n'ihe anyị na-eme. Eleta aghara dịkwara mma eleta aghara dị mma na ife anyị Facebook anyị fụrụ ọkwa na eleta aghara anyị chetara m onye kwujọrọ imoni mgbe ahụ kwujọọ imoni ama na imoni jide the boy ọ tụpụchara the boy na nga mana the boy bịara yọm esi ya nna biko gbaghara agwara ka ndị vaịra ka na-emere ya imoni mma nọ agụrụ ji the boy na akara eke ka ọ bịara ịchụrụ hapụkwa the boy wọsị nọ n'iru agwọ a ga na-akpụ gị n'ọnụ nke ahụ iwu ka a gara akpụ gị n'ọnụ wọsị nọ n'iru agwọ a keke kwuru maka Obi Kubana ụlọ anụzi nke Obi Kubana keke kwuru maka ka afọ ya mbụ Mamuka there are many but ụfọdụ na-eme anụcha afache ntị maka wọsị nọ n'iru agwọ enwe ndị dị jealous of you and a ga na like apụ n'oge daa mana wọsị na ọ bụrụ ha kwụbara gị n'ọkụ anyị nọ they can never pull you down ihe dara gị ha na-ekwu ifache ntị na-aga ebe ị na-aga. Yes, ama m na onwe ndị ga na-akpọ gị tụọ ya nga madam ekwekwana don't listen to them because the hatred is coming to you. Enwe ndị na-ayọ gị kịta na-asị gị ụfọdụ akwụkwọ ihe a na-abịa ataipụ ndị agụrụ nọ na Facebook ndị agụrụ ka nkụ ha nwere ka ataipụrụ gị madam ka ị nwere ike ka ama m mgbe ahụ nọkịta ifefe ọha. That's what I'm telling you. Biko allow Ogechi to go. Mana ọgwa na-eche ka Ogechi na ị chọrọ ije court hapụzie ihe niile anyị na-epost hapụzie ndị like Ogechi ka abịa for the case ọkwa ma ndị like Ogechi ga-abịa ọ na-awụ onye like m onwe ga like nkịta ihe ọbụla m na-eme m na-apụta o butere m akpa onwe ka nsị kpọ ya bịa gotere m ihe ọ bịa gotere m ihe onwe ka nsị kpọ ya bịa jere m ozi maka ọgaranya ọbụla nwere ndị na-ejere ya ozi that's the truth. Onye ọbụla nwere ọgaranya nwere onye ga na-ejere ya ozi ya nwere ike rụcha nwaanyị o mana ọ ga na-ejere ọgaranya ya ozi ị na-etikwazigbo onwe na-ejere Obi Kubana ozi ma imoni onwe ka onye asị nwee problem isi ikpe imoni ya pụtakwara esighị imoni akwa na-epụta mma akpọ gị afa kpọọ ya afa ọnwụ na-Ebuka Obi na-apụta for this ya pụtasie ike na anyị kwere n'azụ Ogechi na-asọpọtụ ya so ọ sọpọtụ Ogechi na Ogechi nọ na nsọpọ ọ bụrụ arụ ka ọ yes ọnwụ na ụkọchukwu na ọ bụrụ Ebuka Obi na onwe onye ọzọ kpọọ ya afa ịkpọ ya afa ọ bụrụ arụ ka ọ na mmadụ na-asọpọtụ nwanne so eji na saịdị ahụ amaja anyị nụgoro na Ebuka Obi ya ma enwe shekin because ọ mmadụ ka
so onwe ihe nwanne nwaanyị metere nwunye na-adị mma ọ ga-asọpọtụ nwanne ya pụtagodi nwanne ya pụtazi ha na-abụba n'ime ọgwa destin ejezigona akpọ mmadụ iyi nke emezigona ma nwanne wasụ nwanne nọ na nsogbu nwanne ọ ga-eme ka nwanne ya pụta yes mmadụ adịghị egbu nne maka ọnụ nne ya jọrọ njọ onye mma nkịta na-enye respect nwee nsogbu I will call for him mma pụtara ya kwudori ya onwe onye respect m wee mene onwe ihe ọnụ ọ na-eme ọ na-alụ nwaanyị tata mma na ebe a ọ na-eme wedin ndị akụpụta nwa mma na ebe a bikọsụ mmiri ya dị na mụ ọ na-respect m ọ na-echere m ife m chọrọ so ọnwụ na Ebuka Obi pụtara fọ ikwuchiri ozi Ogechi ọnụ ya ma ọ kpọpụta sand ka ọ bịa kwuo ya okwu esiri ya kpọọ ya afa ọhịgba ya afa gị n'ime ọhịgba ya afa gị n'ime ọta ka anyị nọwara ụdị ihe a ịgba ya afa nwere ife ga-eme na o tere anyị nọwara ụdị ihe a so na ọ bụrụkwa na arụ ka o mere esi na ọfara ka ị chọrọ ịkpọgba ọfara after all ofufara ga-anye mata ya asị 100,000 egbuo esisi ahụ kpọọ ya afa na ọ bụrụ ife ọfụrụ ọzọ ị ga-eme vidio kpọọ ya afa ịkpọ ya afa sef anyị ga-akụrụ onye ahụ aka siri o mere ọfụma na ọ na-aga nwanne ya ije Ogechi ndị mmadụ people like Ogechi na the people will come for him ọ bụrụ arụ na ndị mmadụ bịara kwuo Ogechi ọnụ ya ma ọ chọ ka Ogechi pụta ọ pụtazi ọgwa ife ogwe ebe ọ ga-agarabezi Ogechi emejọgo gị anyị ma gbagharazie ya ị na-emezi ya ị na-emezi ka ndị mmadụ ga-etizi Ogechi ka ọ gịnị enwekwana ife ị ga-eme ka enwe ndị love Ogechi with their heart ndị wu na uti sisi Ogechi nọ n'ime ha na-eri nri ụfọdụ ime ha tacha n'ahụ fonu m na-arị nke almost every day ana m enweta chatting almost every day give us update about Ogechi give us update about Ogechi people love Ogechi so much ọ bụ Ogechi pụtagoro tata page ya na ọgụrụ na 1 million ọ ga-agbago to 1,500,000 yes because people love him biko madam biko last time m chekiri bụrụ Chineke ọ mmadụ ka wọs ewu mmadụ nwee obi mmadụ gbaghara Ogechi ịghọtara gaa n'odezie ihe ga na-eche ikuku ma ọ bụrụ gị nọ na dis shoe ndị mmadụ niile na-asịsị kpọwuo gị n'obe sị kpọwuo gị n'obe ka ife ihe eme ịghọtara ka ife ị ga-eme ma ọ bụrụ gị ọnwụ gị nọ na shoe Ogechi ọrụ na-asị kpọwuo gị n'obe onye ụmụnne Ogechi niile gbaferecha ndị Igbo niile gbaferecha ndị Owere niile gbaferecha ndị Anambra niile gbaferecha ndị na-alụ Ogechi ka ịchọ ka anyị niile gbaferecha ka Ogechi nwụọ ka ife ebe ị na-aga ọ dịrị possible mmadụ adịghị egbu nne maka na ọnụ nne ya ajọka nne gị pụta ọ na-akpọ gị iyi nwa anyị ga-eme nka ị mara ogetesi gị igbuo nne gị maka na ọ na-akpọ gị iyi ma ọ na-abara gị mba ka ọ dịrị gị mma a gwara ejiri aka nke a tie were aka nke adọchi ya taa biko gaa setụ wute Ogechi biko ọnwụ na ị na ebe a ọnwụ na ị na-ede ife a reply be m your comment ewe n'iwe na obi adịghị m mma ịghọtago ndị niile na-ede for good thing will come your way imegbe nsogbu n'ụwa gị mana ị na-ede for bad that bad we must go back to you ọ mụ na-ekwu ya because abịa m ebe a with good of my heart ogoro onye ọzọ nọ na nsogbu m ekwukwe Okwuluọra mgbe Okwuluọra na-aga nke ekwukwe maka Okwuluọra so na hapụ na Okwuluọra na aka ya dị ọcha Okwuluọra nwere onye mbụ mere Okwuluọra na-akpa na fon mana Facebook na-eme nwaka nze mere onwe m nke m blọgịrị na-eme nwere ụdị blọgịrị na-eme adị m eme blọgịrị ndị ara ka e wee mee rie ka ego wee bịa I don't do that Chineke si na ego ga-abịa ma nke a na-ezuzu ka ego wee bịa nnọkọta otu ebile nje ebe dibịa ka nara ya anụ na-ata ihe bụ ịmana o megidere okwe m no it's not been done like that ka m wee nwee follower Chineke si na follower m ga-abịa follower must come because o nwere ndị na-alike ife m na-ekwu many people o nwere ndị na-alike me na-alike ife m na-ekwu o nwere ndị na-ebe a na-alike ife m na-ekwu they must come ọ sịra ya wugoro na mmadụ ịtọ ka m ziri ozi ha were amụta ife ha ma oke nje ụnụ wọchị adị m abata life steady adị m enwe efe fonu m na-arị nke 24 hours ana m ngwa gị na nna aza call almost 100 calls a day you people not believe ezugo global ya gwụ na ihe na-egwu I don't have chance each 10 minutes m pụ n'ọfịs I'm losing a lot biko nụ onye mgbe Maryam Justice send area video ma si ya na nyọrọ ya biko ya gbaghara Ogechi a ga-adozie enwere ihe eji esomokwu eme enwere ife eji esomokwu eme ana m ayọ unu ndị niile na-ede ihe ọma ebe a Chineke gozie unu because I'm not here to read comment abịa m ebe a ego comment maka ngụwa ma go ole ghara ole ihe m na-ekwu biko onwe mara aka ọ ga-enye ka mmadụ na-aba setụrụ ọkwa ndị ụmụnne anyị na nwaanyị akwechi na ọ ga-atụrụ Ogechi nja ụga nga
ụmụnne anyị pụtara na sọpọtụ ọ na anyị ka anyị na-eje ije ya ọ ga-adị mma. That's the only thing na-ekwu, ọ ga-adị mma. Ọwụ na Ebuka Obi pụtara, wuo na Reverend Father pụtara, wuo na ndị pastọ pụtara na onwe ya na-emeni Maryam Justice na ọ ga-akpụ afọ unu ya gba afọ unu na ọ bụrụ arụ ka unu mere na unu fụrụ onye nọ n'ọsọ ga-agbapụta ọ bụrụ arụ ka unu mere ka mmadụ ghara ijikwe wee maji unu wee kesị ka unu lazie azụ ebe ọ na ọ ga-akpafu ya gba afa. Yes, mụ asị ya gba afa, ọ gba afa sef mmemmekọ vidio kwuo na onye na-asọpọtụ oge nye ala Chukwu ga-agọzi gị. Ọ dịkwara m ibute gị mmanya n'ọfịs kama ego m 18 years ego mmanya na-akpọ 18 years bute gị n'ọfịs. Yes, kama ego mmanya 18 years bekele gị n'ọfịs na nnukwu ihe ka ime. So Maryam, ana m ayọ gị gaa na settle with Ogechi before this court case time, before date eruo. Onye ọrụ na-asị gị madam ekwekwana kezi na-etoro Ogechi ke uru ị ga-erite na ichefu na ndị a na-asị gị madam ha emejọgo one way or the other, ha akọgo mmadụ one way or the other, ha kpọkwara mmadụ iyi one way or the other. Cheko ndị na-asị gị right on ama ga atọ m ịkpọ ha afa ebe a because I mewe video ka mkpọ ha afa. Cheke ndị na-asị gị right on cheke ha ncha niile ọnụ onwe ndị nwere apa na ọnụ ha enwe apa ha ncha nwere apa. Nkịta niile na-erikwere nsị kama na onye afụrụ ya n'ọnụ. Nkịta niile na-ere nsị kama na onye afụrụ ya n'ọnụ akpọ ya nkịta ori nsị mana nkịta niile na-ere nsị. Biko na achọ m ịnọta aka ebe a unu mana adịm good na live video because adịm enwe efe mana ihe na-ekwu ka udochia ndị ile Ogechi kwujọrọ biko gbaghara onye akwa nwanne anyị nwaanyị onye akwa nwanne anyị nwaanyị ma ọkwa na ị nwere ike ịnọkọ nsogbu ọnọ echi niile ma ọkwa na ị nwere ike ịnọkwa na ihe Ogechi na wọs iwe blọga. Ana m agwa ndị mmadụ nwaanyị ọhụrụ na-azụ ọkọ mara ama na one day na akpala ga-aba ya ọnụ. Wọs nọ n'ihu akwụkwọ one way na ọda ị nwere ike inwe nsogbu akwa anyị ga-apụta kwukworo gị ọnụ sị hapụ gị. Nwaanyị ọhụrụ na-azụ ọkọ one way or the other akpala ga-abalịrị ya ọnụ. Nwaanyị ọhụrụ na-azụ ọkọ ihe ọsọkwa ya mete one day akpala ga-aba ya ọnụ because o nwere ike ọ ga-zọchasị ebe ahụ onwe nke farịa na mbọ ọ na-eri ụtara o nwere ike tinye ya n'ọnụ ọba ya n'ọnụ one day ọ ga-aba gị n'ọnụ. Ihe okere ike nọ n'ọnọdụ Ogechi echi niile nke na amụ ọkụ Ogechi anyị bịa mụọ ọkụwa gị na ịnọ na nga ma na mmadụ jidere gị hapụ ịsọpọtụ ka ị pụta. Chekwe ma ọ ga-adị gị mma chekwe ma ọ ga-adị gị mma chekwe ma ọ ga-adị gị mma chekwe ma ọ bụ na nwanne gị nọ ebe ahụ ị na-ekwusị gbuo esi gbuo ya. Cheke ma ọ bụ na ofu nne gị nọ ihe ahụ ka ọ ga-adị gị ụwa niile na-asịsị gbuo ya ị ya like ya iso na-asịsị kugbuo ya ọ ga-adị gị mma. Cheke na ọ bụ na nwanne gị nwoke dị ihe ahụ ị ya like ya owu na onye na-edebe nri na tebụl gị ya bụ onye na-enye gị ego iji eri nri ọzọ n'ebe ahụ nwesị ego ọ na-enye gị agụrụ na-egbu gị ị ga like ya. Tulekwe let there be peace. Let there be peace. Ndị fast niile n'ebe a ana m ekele unu niile na-asị ka Chineke gọziere m unu fụ ya na ebudo unu na-abịa na-enye kọment na-ekwu ife kwesịrị ka ekwuo. Ana m ekele unu niile na-asị ka Chineke gọzie unu n'aha Jizọs. Mmadụ dị ka ịma ọfọ ọzọ daalụ ma ị gbara m iyi ma ekele m ekele gị mma akpọ gị afa kelee gị. Teresa Ruden daalụ Arinze Edochie ana m ekele. Zara Kamsi ana m ekele weda na ịgbara m iyi na ịkpọ m iyi na ọmụmụ m na-eje ozi mmụọ kpọpụtara m ụwa chi mụ na ya dị na mma chikere m onye anya n'iyi gbọrọ m onwe nke ọ ya agwa gị maka na Chineke gwara anyị na anyị ga na-alụ ọgụ anyị ga-agba nkịtị ọ na-alụrụ anyị ọgụ. Ọ sịrị ya ọgụ a ga-abịakwute anyị na anyị ga-agba nkịtị otu a ọ na-alụrụ anyị ọgụ gachi m lụọrọ m ọgụ na iyi na-akpọ m mana mma akpọpụta afọ gị ebe a. Zaa Omi Arinze Edochie daalụ. Ehi Osas ana m ekele m ịkpọ m iyi ma akpọ m iyi ana m ekele gị. Teresa Raw ana m ekele. Arinze Edochie ana m ekele. Chidi ọnụmba ana m ekele daalụnụ ana m ekele unu. Teresa Raw ana m ekele daalụnụ. Okoli Chijioke Chidoski ana m ekele. Ịma ọfọ ọzọ ana m ekele. Zara Kamsi ana m ekele. Arinze Edochie ana m afọ aka gị nnukwu fans. Godwin Chibuike ana m ekele. Chidi ọnụmba ana m ekele. NK Agada ana m ekele gị. Obinna Jude onye nke anyị Chukwu gọzie gị. Chidi ọnụmba ana m ekele. God bless you. Echi niile ga-ama n'ụnụ mma maka na ọnụ mmadụ bụ ọnụ mmụọ otu a si kwue ka ọ ya adị. Zara Kansi ana m ekele gị. Amaka Luke
ekele dịsara unu niile. Chineke gọziere m unu niile. Ihe ọhụrụ nne na-emegara aga aga. Zayami ana m ekele. Evis Favor ana m ekele. NK Angela ana m ekele. Teresa Raw ana m ekele. Gonsin Nnabike Gomsin ana m ekele. Amaka Luke, may the good Lord bless you. May the good Lord bless you. Ehi Osasi nnukwu fans ana m ekele. Chikaode Peredu Ehi Osasi ana m ekele. Arinze Dochi ana m ekele. Ịma Ọfọzọ ana m ekele. Okelo Chijioke ndị nke m aka m ekele unu. Daalụnụ. Ada Caroline Emmanuel ana m ekele. Ada Caroline daalụ nne. Arinze Dochi daalụ. Max Obi ana m ekele. Jen Dixon ana m ekele. Oli Bekee ana m ekele unu niile na-asị ka ọ dịrị unu mma n'aha Jizọs. Biko nke onye na-eme ya gaziere ya. Amaka Luke ana m ekele. Teresa Raw ana m ekele unu niile na-asị ka Obinigwe gbara unu fes. Ihe ọnụ unu na-eme ana m asị ka ọ gaziere unu n'aha Jizọs Kraịst bụ onwe anyị. Aka nwanne unu Ebron TV onye amị na ụga nwa agụata ọmụ na-ebecha nwoke ebesịa onye afọ taa sị fụka ya echi. Bye bye.